Look at what happened right now in Sudan. Onyema and Peace is an Igbo man. This man brought a plane. Said that okay, every Nigerian that is living in Sudan, make all of them come free. Both you Igbo, Hausa, Yoruba, all the tribes, make una come back. Now federal government brought a bus, and the federal government of Nigeria provide a luxurious bus. And do you know what they are doing in Sudan right now? If you're an Igbo man, you not enter that luxurious bus. This is what is going on, and this is what our brother is complaining now, crying over it. You can listen to one of our brother lamenting, saying it, that if you're an Igbo man, they will not allow you to enter that luxurious bus. But now Igbo man bring a plane, AP, same everybody, both Hausa, Yoruba, make everybody come back to Nigeria. Whether you be Igbo or Hausa, Yoruba, make everybody come back to Nigeria. And now, do you see what they are doing to Igbos in Sudan? I want to use this opportunity to beg all our brothers, Igbos, please, make una know how una go feel the school our brothers and our sisters that's living in Sudan. Please. Ndị Igbo ka m na-akpọpụ. Anyị nọ na Sudan ebe anọ na University of Khartoum. A na-eme evacuation project. Evacuation adịghị bupụsie ndị Nigerians si n'ebe anọ. Ha bịagofa wee bulu ndị nke ha buolo. Wụsazi anyị nwa bụ ndị Igbo. Mgbe anyị baara moto nke pụwala nwanne nya aka anyị litisie. Ihe niile abago politiks. Kịta na anyị na-ayọ ndị be anyị biko ndị nwere ike inyere nwe anyị aka. Nwanne anyị nwoke bupụtara APC bupụtara plane eji wee bulu ndị mmadụ nawa from Egypt. Ọ nọkwa ya na filu na ihe niile na-aga mana achọrọ nka famalụ na ibe a ga-akwa a na-akwa aga ọfụma. Nekwa ụmụ Igbo ka ahụtara anyị nekwe na-akpa anyị ebe a n'ebe ahatara anyị ebe anụ aka a na news a na-aga na-ebunaga anyị anyị anabeghekwe anyị ka ụsakwa ebe a biko anyị na-akpọ ndị dị ka atọ eze n'ukpo ha ndị Igbo ha marụ na-enyere mmadụ aka